ime ya selo na-abụ otu aka ha nwunye ngwele ka ọ na-akwọta ufie ọ na-ete akata ekwo n'isi. Otu aka ha nwunye ngwele ka ọ na-akwọta ufie ọ na-ete akata ekwo n'isi. O nwere inu ọzọ na-asị n'otu aka ha nwaanyị ka ọ na-atụkwasị die ọ nke a bụ nke onye ọ na-ama mana nke a ọ wepụtara na-akụ ọzọ nnọọ otu aka ha nwunye ngwele ka ọ na-akpọta ufie ọ na-ete akata ekpo n'isi. Akata ekpo bụ oke ngwele a na-akpọkwa ya ochi mgbe anyị na-achụ ngwele onye ka anya ọnụ na-achụ ibe mana anụ na kaadị ya n'ahụ anyị na-eri ngwele mgbe ahụ ọkata n'oge agha anụ na kaadị ya n'ahụ ochi ka a na-akpọ ya na oke ngwele ka ọ bụkwa bụrụzi akata ekpo akata ekpo nke isi echagoro acha na-achazi mmemme ọfụma ọfụma edo edo ọgwakọ ya ọnụ onye bụ akata ekpo oke ngwele kagoro aka otu ezi enwe egbenu ọnwụ na ọkụkọ enwere oke ọkụkọ mezie egbenu ji ọkpa kọgoro akwa ahụ egbenu kara aka. Onye maara akata ekpo ọfụma oke ngwele ị ga-ama na bido n'obi wee gbagoo n'isi na-acha edo edo afọ mana obido n'obi ya wee gbadaja n'anya ya n'okwu ya na-acha iche ọ na-acha iche akpịrị ya niile ntị ya niile isi ya niile obi ya niile na-acha nke ahụ ọ na-acha edo bido na-akụ nke ọzọ na-acha ka ngwele ndị ọzọ na nwaanyị ụmụ wee sị mmụọ nwunye ngwele peli ofe ahụ dọkọta ufie ihe ufie bụ ihe ndị gboo ji achọ mma na-achakwa edo ọ na-achakwa edo edo ọ na osisi ka ọ bụ ọ na ogiga hapụ na ogbe si emepụta ya osisi ka ọ ewute osisi ahụ ọ na-adị ka nkụ ụdị nkụ a na-eso n'ọkụ osisi ufie ideghị n'elu okwute na-akwụ ya na-akwụ osisi ahụ n'ahụ ya ihe nwere ndidi ịkpọtakwara ya bụle mmiri ịkwa akwa oisi ahụ erichapụzi ofe onye erichapụta bụ ufie gachazi ya wepụtasị ahịfịa dịgasị anụ wezie nke gwele ọfụma tinye ya n'ime iko tinye ya mmiri dọbịa ufie na-emebi emebi tinye ndị na-eti ya ụmụ nwaanyị fa na-eti ya n'ikiri ụkwụ chekwa ya n'ụkwụ ọgụ ụfọdụ efe aka ya na-acha ufie a ji achọ mma n'oge gboo ite ufie bụ ọgwụ ihe ndị ọzọ fa na-etekwa uri bụ nwaanyị uri bụkwa na mmiri oisi ka osikwa ọ na-agbatasị enweta ya ọ na-adị mmiri isuli ya were na-ede aka onye ahụ n'ahụ ọnwụ ụdị uri gara ide ya sị na ọnya na-ese nkasị anị bụ otu esi na-emechacha ya ese na onye selife ese dee ya si na osele nkasị anị n'oseka na ọnwụ otu ume anị ibe efu na onye na-enye ha n'ụzọ omegide echefu akpachapụọrị ya arụ ụdị oge ndị na-etokịta ma bụrụ ozi afọ ha bụrụ n'isi ha ntutu ha nalaba efu na onye kpaa isi a ike ịwa abalị na-aba nke egwu ha kpakọtara na iche dịkwa ọnya bụ ụmụ ụdị ụdị agabida si na onye asịrị nkasị anyị ọ dịkọta na-achụ ya mma ndị ọgbagwoju anya nke ahụ bụ maka uri dịka iji okoye n'aka kịta bụ ufie ufie ahụ jide azịa ọ na-agarakwa ọnụ ọ na-adị obere ịchọ ịpụ itesie ya ọ dapụ na nje ite ga-anụcha abalị anọ tupu ọ pụọ otu ahụ dị oberezi tinye mmiri itechasịa ya edo ọkọkwa itikwa mmiri nyere ọrịa itekwa ọzọ mbọsị ọzọ ị ga-apụ nwunye ngwere wee bute nke ya nwunye ngwere aka ya dị obere emekwa anya akpịsị aka ọ dapụ ka mkpụrụ azịza na-aka mmadụ aka mmadụ gbadimkpa mana aka ngwele na-adị ka ntụtụ aka ka o ji ụdị ụta oisi ahụ eji akwa ufie kwara aka n'oge o wee kwụta nwa obere ahụ ọ debe mana
maka ife ịfụnanya nwere ebe di nọ achọghị ịgwa di na ya akwa nwufie nga ya akwa nwufie na ya mere m ahụ ma ọ na ike adịrọ m o ji kwọba mana ọ kwatara ndị obele bụ ike ji ugbu a otu aka ahụ obele o were ihe tinye ya wededebe di wee nta ife ọ gwazi die wee kweta ka o tee ya n'isi maka na ụmụ nwoke a na-ete ufie eziokwu onye ma na inu amara ife ma inu na-akụzi ife ụmụ nwoke bụ na n'obodo ụmụ anụmanụ ọ ga-abụ na ha na ụmụ nwoke ha na-ete mana na mmadụ ada ete ufie nwoke nwunye ngwere wee sị di ebịa ka m chọọ mma di ebịa o wee bido n'isi na opu n'isi telepa tegide tee iru niile tee mgbịrịgba ọnụ ya tee ntị ya tekpo ọnụ ya niile ịgbara ngwere na-enwekwo akpụ onu nwata n'obi ya ngwere na-ahụ enyi ya amazi mma hinne ọga ọbụla weta na ọgwụgwọ mgbe enyi anya esi agịrịzi osi na nke nkwata agwụgwọ na m dụra mbọsị ọzọ m na-akwatakwa mana bụrụgodị nke otu a ngwere nwunye na-adị na mma ọ nweghị ọka iwe oburu ga-apụtawa wee bụrụ ya na-agagharị ndị mmadụ na nwoke njakịrị na-asị m na ọgịnịzi ọsị ya ka ọkụta sị na ọka ya pụta mbọsị ọzọ wee ebe afụkwa ufi ahụ nọ wee sị na otu aka ha nwunye ngwere ka ọ na-akpụta ufi ọ na-ete die akata ekpo n'isi ịgbaso inu a ọfụma ịfụ na ife akwụsịghị dị na-enye anyị nsogbu n'afọ ma n'obi na ọnwụ na-agbaso inu a ọfụma gbaso ihe ọkụzi ọ bụrụ na nwunye ngwere asị na nna kpọtarata ufie ga-ezu dị n'ahụ ọ ga-akpọcha ya da nwụọ akpara ihe adịghị ya maọbụ ọkwọbi aka ya omelụ onwe ya ahụ o wee kwọbili otu umie ha kwọbili otu onye ọbụla amalụ otu umie ha ndị Igbo si na onye malụ otu umie ha o wee zaba ewudo onye malụ otu umie ha o wee zaba ewudo ndị Igbo sikwa na onye nwere ofu ọkpa ada aza akwa akwụrụ ọkụ ya onye nwere ịkwa ugwu na ọ ga-ata ihe eji aza akwa akwụrụ ọkpanabụ igbere otu umeri ha n'ife imeri ya otu afọ o nwere ndị ga-abụ ha jee ịkwọ ọdịka agụiyi jee ịkwọ ofie ọ ga-akwọju ofu ite maka na agụiyi dị ike dị nne agụiyi nwere nnukwu aka ike na-emesi ife ike otu so na anụ kacha wee dị ike na mmiri agụiyi na-were ọnụ bunye ofu efi enu tụọ ya naanị efi bụ nte ọzọ pechie ya akpịlị tagbuo ofu efi ọ bụghị etinye aka na ọsọsọ ọnụ ya ka eji eme ihe niile mana ngwere na agụiyi ya bụrụ ofu onye ọbụla ka moto otu umie ha n'ife onye kpalụ nna ya gbuo efi ịtọ iwe sị na m agaghị akwazi nna m na m enweghị ego efi ịtọ na m achọrọ nnọọ ịkwa nke nkwegheri anụ nke ike ọmụme ya akwa ya mee egbukwa efi ikwucha ụtụ a efu na-agasị gị n'otu aka ha nwunye ngwere ka ọ na-akwụta ofe ọ na-ete akata ekpo n'isi echewe mgbe ozu ya eju unu na agaghị ekpuchi ozu a ekpuchi chaa ihe chekwana bụ enwe efi ịtọ otu ihe ọ na-ego ewu kịta ọfụma ma ọ n'ihi nwe bụ ewu gbuo n'ewu esi mba na onye enyi ya ntọm kwantar ya kwanu kia na mgbe gwuna efi ya megide onye ahụ nwee ike zuo ori nwee ike mee ife dị aṅa ụta ga-atị ya tiru na onye ọbụla ga-ama otu ume ha onye nye na-emekọ ihe ọ bụkwara efu nwoke gị na-anụ nwaanyị mụ na nwunye adịka ha oke nkọ nke otu afọ na ịdị na-eje ọrụ ugbo ọrụ awa na abụ ịma na-esi anawa o so n'elu elu olu na-eyifie mgbe iji ana nke gị ịma na-echere na enwetaghị ụlọ ọgwụ ndị gosiri na onye nyanya
enyi eyi eje ihe ị na-asị enyi gị gasi ike ị nweghị ịchọ unu siri okwu ịkwụsị ime otu enyi gị si aga enyi gị ka ọ bụ kwụsị ụmụ otu okwu ya gị na-ewesị ume ha gị na enyi gị wesị were jagụleri gasi ike ị nweghị ịchọkọ unu siri okwu maka na otu ogbe enyi gị kwụsị ime otu okwu ya na otu o si aga ọ bụrụzie na nwunye na di ngwere afọ esi ọnwụ na ọ bụrụ na ịteta ahụ nke ezu ahụ niile na ọ ga-ekpe ebe ka ha ga-enwe nsogbu n'ezinụlọ afọ onye ọ bụla ịghọta onye gị na ya na-emekọ ife si na nna ife ezu ozugbo nakwa ebe njedebe amabụrụ m nke umeghị ha bụrụ malụ na n'otu aka ha na-enwago o gosi afọ ojuju gosi nghọta gosi ekene mana onye na-achọ ka o zuo oge niile ka ọ ga-ahanata otu ohupu ebido imenụ na ọ ga-ahanata otu a tupu anabata ya ebe na onye afọ a ga-ebi nwere n'ụwa maka na karịsịa adịrọ nsogbu ofu onye tupu isi ka mgbu efi ịta ibe mgbu ife onye gburu isi n'eziokwu gbuo isi ọ gaghị afịa ahụ ọ na-egbupụ isi a ka ọ na-egbukwu ịta ọzọ o ji okwute nwa mụ na-akwado igbu ebuo ọzọ na mgbe echi ọzọ ịfụ na tupu imere ogbute efi ito ji okwu efi ogbugo 15 ọnya mere na-asị na onye imi mmadụ na-ewe iwe na onye ahụ na obi ga-agbawa ofu mbọsị onye imi mmadụ na-ewe iwe onye obi ga-arụkọta ofu mbọsị gbawa maka na imi mmadụ dị iche iche onye imi eburu ibu onye imi edebebi onye imi edi mgbamba onye imi edi onye nke ito ogologo ịfụkọta ụzọ fụkọta imi mmadụ imi ebe zoghị ezo obi ya gbaa imi ebe zoghị ezo ị na-ahụ anya n'iru ife imi ozugbo ịnewụga ya ife imi nke ife onye ya ife imi nke ife nweghị anya ife imi nke ife onye nkụzi imi na-enweghị ife imi nke onye imi na-enweghị iwe rụpụta obi ga-agbọ nwaanyị ụtọ ebe imi na-enweghị iwe maka ife ọbụla onye nwere ga ju ya afọ ka iwee kute ume ịgba ha na mba otu kwesịrị ịgba chụọ uche otu kwesịrị ịchụ nke fọnụ atọrọtaghị n'aka ịnụ a si n'aka Ikechukwu Osi Ikolo Tony Ajaka si Ọnịcha wee site ịnụ nke ọ sị na ọ bụ onye wụsara oke ewu mmiri ka ifere ga-eme maka na oke ewu a ga-awụ ahụ onye wụsara oke ewu mmiri ifere ga-eme maka ọ na-awụ ahụ ọ ibute mmiri ị ga-eji wee wụ ahụ nke gị iburu ewusa mkpi ibute mmiri ga-eji wee si nri iburu ewusa mkpi ibute mmiri ị ga-eji wee ịchọ ịṅụ anụ iburu ewusa mkpi ife ifere ga-eji wee mee onye na-awụsa mmiri abụọ mmadụ ga-asị arọrọ nwoke nke mmiri ka a na-eburu awụsa ewu na-awụsị ya ada ebe akwa iwụsị ya gbagharị n'akụkụ ọzọ ya nọdụkwa ndị mmadụ na-afụta onye abụ onye nwetaghị uche onye bụ ebe ifere ga-esi eweta n'ime ya ifo ebe ị kwesịrị ịwụsa mmiri n'ụzọ ka etu mde kpori na ewụsa ha ifo ebe isi kwesịrị igbe mmiri wee sụọ akwa onye ha ebe mmiri wee na-awụsa mkpi na-agala onwe ya nwụhụ ụlọ ọbụla ị ga-ejeta na iwụsa mkpi mmiri a ka ahụ ị ga-eweta uru nwe ọghọm abịa maka na mkpi ahụ oyiba ya ahụ nwere ike nwụ n'ahụ gị onye wụsara mkpi mmiri ka ifere ga-eme na ọ bụghị onye nke mbụ bụ na ị na-eto ibiri n'ebe ibi ma ọ biri n'elu ụwa na-eto ị kwesịrị ịma ihe ụfọdụ otu o si emegasị nwoke kwesịrị mana bịa na ahụ ọ gwesịrị anụ ndị na-awụ ahụ ọkụkọ na-awụba arụ ife ọkụkọ na-eji aja awụ ahụ onwe ihe na-arịkasị anyị n'ime ahụ ọmakpụrụ anyị mee nkue ọbasa ọ na-abanye aja n'ahụ ya onye ọkụ na-eji aja awụ ahụ chọpịcha onwe arụ apụgasị n'arụ ọ gbagụ na ụkwa arụ mana ofu n'ime anụ na-awụ arụ abụrụ mkpi nwoke nke bụ na ọ nata anata wee chee na mkpi na-awụ ahụ ofu mkpi dị na bia okoruchara enyi wee chee n'ọnya wụọ mmiri ọdọ ọcha nyanwa bụ aghọtaghị nyanwa bụ
ife bụ nkafie anya bụ na mmadụ anọghị n'ụlọ onye na-awụsa ewu mmiri ka ifere ga-eme na mgbe iwu a ga-awụnata ahụ ya bụ na anya ilu mmadụ anya amaka, mmadụ ito n'ogbe amaka, mmadụ ime ihe o kwesịrị ime amaka. O nwere ụmụ onye ga-anata n'ụlọ ịlụ nwaanyị onye ama ebe ya ebido onye ama otu akọ aka n'ụzọ, onye ama otu ihe a na-ekwu ma eruo, onye ama ya bụ ego ma anụkwaghị oge ego mmanụ ya nụgonu imegonu ego mmanụ kwaghị ọ bụrụ na ije ịnụ nwaanyị onye ịchọ ya onye ma na ebe ọ na-adịkarị mfe bụ na gị na ndị okenye na-esobekwa efugu ewelu emegasị ụfọdụ ife a ka ọ wee kwe na mgbe kịta anyị na-ekwuzogo bụ na ọ bụghị mana ọ bụrụ na ị maalụ ife mmadụ ihe kwesịrị ịma atụtara gị nke fọrọ ọbụla elu eziokwu, mana ịnata uru chọọ iji otu nna ego wee menye nwaanyị maka ife na ịmara nke ego ego gaghị ezu ọ na-asị gị eweta anyị na ewu ya bịa nkwasị mba na ewu ekwesịghị na naghị ọkụkọ kwesị mba na-ewu na ọkụ ịgbahazi sọsọ ọkụ ka a chọrọ ife a egote ewu ma egote ewu na ọkụ ya bụ na mmadụ ịmagodi ife kwesịrị ime tupu atụọla gị elu atụghazi elu nne ka bụ na ọ bụzi na ọnya ha nta otu afọ ọma ka esi akụ aka n'ọnụ ụzọ, ọma ka esi eme ego nke adụkwa gị bụ na nwaanyị ịchọ ịnụ nke bekwucha nwaanyị sị agadụpụrụ gị nwaanyị sị agadụpụrụ onye bịa be anyị nke nwa bụ edodo gị na-apụ soro gị oluwe n'ebe ọnụ ụzọ ama zenne ngwa ka emesịa were ego o were ego na cheta azụ o were egosi nne ya na ego onye nne amalụgo ife ọ ga-apụta mana nke onye a ihe ego ahụ ọjụ mana ọ kwara jụ sị m na jidegodo ego ọ sịghị mba nne ga-agwagwa ya sị ajụkwa ego anakwanye ikekwa na ala ikere ka ịnụbịa maka na ọ bụrụ na emecha ego m ga-arụkwa ya ahụ a na-ewechi ya azụ na ọ bụrụ na ọ ga-azị ihe kwesịrị ka mmadụ ma lụọ ya bụ omenala na-ekwu okwu ndị mmadụ ihe ọrụ oyibo mere ndị mmadụ ụmụ onye a ga-atụ ime na Lagos mụọ ya ebe afọ ọgụ akwụkwọ na ya nweta ọrụ na Abuja n'ime afọ 15 ọ dịgo ọ natara n'ụlọ n'oge mmemme abalị 3 ọpụkwa ọtanụ n'oge mmemme abalị 5 ọpụkwa ọrụ nnukwute oghele dị na nke nnukwu buru ibu na mbịa otu kwụta ahụ banye n'ụmụ ya kwụta ụmụ mgbe olu onwe ozi ya amaghị nke a na-ekwu ya bụ na inu a bụ inu a na-nye onye na-emekanye ihe mmekanye ụmụ onye nwepụtara ofu ya gbado njọ mebie ndị Igbo si n'ụzọ nwere efe na-akpụ nkịta ọkụta nkịta ya ga-akpụ na nkịta kpọọ nkịta olu igwe na-akpụ nkịta kwụsị ya kpụọ ụkwụ ya kpụọ ọdụ ya efe ka anyị nwere efe maka na igwe ji wee kpụta nkịta eji kpụta ọgụ 10 ọkpọ nkịta ụzụ ga-eji nkịta wee mee ma kpụsị ya ụzụ nwere efe na-akpụ nkịta ọ bụ na mmadụ anakọta na-emekanye ihe mmekanye ọ nakọta ewu oburu mmiri wube ewu n'ahụ anyị ekwugo na ogige ọ bụrụ na ọ ma hụ chee na ewu na-awụ ahụ mana ogige ọ malụ mana ka mme ya ka onwe ha na-akpọ meko owulu onwe ndị na-azị ya n'afa ka mme ya ka ọ fịọ ekwugbo maka m nke ekwue maka ya ka onye mede ihe asị n'ọnya ma ọsị na ọmụnwa onye ekwu na-amụ amụ mgbe a ga-eweta mmụta nna ya kpọsị mana ife ya emeke ọzọkwa ya kedu ihe buru omume ya uche ya adịzikwa ya ọ ndị a na-eme ihe mmekanye nweta ha na nwa nweta ha na di nweta ha na nwanne ọ na-enye ngwụta nsogbu bụ onye na-ahụ mecha ihe ọ bịa lụrụ maka ihe o mere o kwesịrị ịlụ ihe chọrọ ime tupu ime ya ọ bụrụ mgbe ebe lụtazi ihe na-esu ya
ike aka na-abụ nwanne ike aka na-abụ nwanne bụ afọ onye nke ọzọ na nwamkpi si na ọ na egwuregwu nwamkpi si na egwuregwu ya na nwanne ya na-abịa onye ọzọ ka ha na-anụ ọgụ egwuregwu ya na nwanne ya na-abịa onye ọzọ ka ha na-anụ ọgụ n'ezie mkpi na-ebunugwu otu ha si anụ ọgụ nke ha si egwu egwu nke ha ebunu bụ na ifu ebunu ka ha na-eti mpi nke a dụwa azụ duruo n'ebete ọsọ isi ha agba nke a anachakwa asị na ebunu ji isi eje ọgụ ebunu na onwe ewesị na ọgbọkwa ọgụ anyị na-anụ ha n'ọkụ egwu ka a na-egwu ka anyị na nwanne na-egwu na anyị na nwanne na-egwu egwu ọ na-adị ka ha na-anụ ọgụ anyị agwa ebuna na nwanne na aha eji ha na-agba na ntị agba n'anya ịchọ ịgba ntị iwere oisi maọbụ ihe dị anya tii na ntị onye nwe isi ati n'anya nsogbu adị anya apịa okwu ife ahụ ime ndị mmadụ agba ka fịa gị nwanne m na-egwu egwu ọ dị ka ya na-anụ ọgụ gwuo na egwu ka ọ dị ka na-egwu egwu wapụ iri na-egwu ọ dị ka ị na-anụ ọgụ ya na-anụ ọgụ dị ka ị na-egwu egwu ọ bụrụ na ewu na mkpi adụwa ha azụ nke adụwa ha azụ wee were ọsọ wee bịa wee taa ụdị isi efatalụ kedụ ife ha ga-eme na ha bido n'ụlọ ha egbuchisi onwe egbuchisi gịnị nwe na ya na-egwu egwu ịta ya alụ n'azụ si na-egwu na-egwu ọ dịghị mma oge ife ya ime ya akụtachie gị ọ bụrụ iwere mma ihe nwanne gị ọbara na-aba esekwara egwu ka anyị na-egwu mba ọ bụ ife eji ha egwu egwu ịfụ onye na-alụ ụlọ iwere ihe kụtuo ụlọ ya sị na m ntịka mmadụ ma ya da ọ enyi nwoke na egwu ka anyị na-egwu ọ bụ ihe eji ha egwu egwu ejighị ndụ egwu egwu eji arụ ọnwụ egwuregwu ejighị ọnwụ egwu egwu efu mmadụ isi na nwere n'ebe nje na mụchụarị n'ebe a na-adọba ozu efu onye ka leba eche ọzọ nkwa na-akpọcha m ndị bụ na chenong nsogbu na ọ na ha akpụ ozu na nche na mpụta na chichaghị ihe dị alụ onwe onye ị ga-agụ ya ka ọ tọọ ya ahụ ọ ga-asị ka kedu ụdị echiche ire ọkpọ gị na ya rọ wee ebe a na-adọba ozu eche na ọmụnwa wee chee onye ka nna agwa elu ọ nwee efe ejighị egwu egwu ọ nwee efe ọbụnadị okwu ọnụ ọbụnadị echiche ọbụnadị ịnọkọta ihe mmadụ na nwa ahịa ịnụ ọdị nke bụ na ya amụta nwa ọ nwee ife ejighị egwu egwu osogodo isi na nna egwuregwu ụdị atụ ị na-anwa na-adịchakwa egwu ọsọ nke abụrụ na ọya ha mụta nwa ọ bụrụ ị ga-akọwa gị bie ha ya anọrọli ọgụ maọbụ efu mmadụ ụtasịa ụta ọjị tinye ụtasị na ọjị nke anyị wadụkwa ka nke etiri na-egbu egbu ya ka wepụ gị ya ka wepụta ọzọ ọya ataghị ọjị anyị weta nọ n'ihe ihe na-egbu egbu adịbụrụ ibe gị na ọ nwere iche ụtaghị ya na oge ntị je ifugo ihe mere na ihe na-adị eji ihe a na-agba na ntị agba n'anya bụ na egwu na nwanne ya si na ọ ha na-egwu egwu dịka ndị anụ ọgụ anyị nwe mmadụ nwere uche ịfụ ndị nọ n'ọgụ anyị ama ngwa ọrụ okorobịa fọnye na ọgụ ị ga-ama na ịfụ ndị na-agwuri egwu ị ga-ama na ha na-egwuri egwu mana ịfụ ndị ihe afọ mmadụ mere mmadụ ahụ si na egwu ka anyị na-egwu na ọhụ egwu ọrụ n'otu ihe ha bụ na ife mmadụ achọ ka e were egwusa ya egwu eji na-egwusi egwu ife ka ịma na-eme gị a ọma adịghị mma eme ya mmadụ ife onye na ọnwe onye a na-asị na ọ na-akpa akwa owu ihe gịkwa akwa owu ịkpakwa owu na ha achọ ụdị egwumegwu afọ ụmụ onye ha achọ na-akpa akwa owu ịkọ ya ọnụ pụtara ọgụ
ọ bụrụ na okwu ya ịma ya njakịrị ọ ya njakịrị ịkwa akwa oru ihe ichere na ịma ya ọmakwụrụ ịnwe ihe agwa ogedebe gị ọnụ tụghị ilu ifu echi nenekiri gbara nkịtị asị na ọnya na-akwa akwa oru isi na hei na ntụtụ ya isi ịkpa nọzi ka nke ọbịafịọfịọ ọhụ na onye gazi ọnụ mana ọnwa ya igwe ya ọmụọ amụsị ndị ọkwa nke ka na-agba onye na-akwa akwa oru ọnya mere na ndị Igbo si na onye kọkwụrụ ọnụ mbụsị akọrọ ya na-akwa akwa oru onye kọkwụrụ ọnụ mbụsị akọrọ ya akwa akwa oru ịkwa akwa oru ma ọ na-amanwu njakịrị akọrọ dị kọkwụrụ ozugbo n'amaghị chel mụsị ọzọ iji afọ onye anyị na ịmakwu ya nke ya ọ bụ na si mee foto esi eme ya mmalife ihe emerụ mmadụ ahụ ihe egbu mmadụ ma ihe atụ mmadụ iwe emere ya sị na nche na ọmamụ na ewe ya iwe ọ ga-ewenye ya iwe ọ na nwanne nna anụ dịka anyị na-egwu egwu na-egwu dịka anyị na-anụ ọgụ emere ya ncha ka o yite ncha ncha mgbe ọ na-egwu ọbụla egwu agba ọya ọgụ ya bụ ka ọ dị nwere onye ga-aghọrọ ibibie ihe mmadụ ise na ma kpachaghị anya mana ịkpachacha anya o riba nwere ibe si Asaba zute nke ya ọ sị na onye agbagbu anaghị ajụ o si na onye agbara gbu onye agbara gbu naghị ajụ ma isi ọsakwa ya onye agbara gbu ada ajụ ma isi ọzakwa ya ọkwụ ya agbara bụ alụsị dị iche iche na agbara nke iche na alụsị agbara bụ mmụọ nọ n'ime alụsị bụ osisi akwụba akwụba atụrụ atụ mana agbara bụ ihe nọ n'ime alụsị afọ mmụọ na-achị alụsị bụ agbara agbara na-egbu egbu alụsị a na-egbu egbu alụsị bụ nke ahụ atụcha atụcha aka nwee ụkwụ na ukwu anya ọgbabere na ahụ aja ọka bụ alụsị mana agbara bụ mmụọ afọ dị n'ime ya nọ n'ime na-akpa ike ọka bụ agbara ọ na-egbu egbu onye nwa na-eme ihe na-azịza ọ na-eme alụsị adagara ije alụsị ada-ekwu okwu alụsị adarahụla ntụ osikwu kwesịrị ekwuru mana agbara nwunye bụ nke a na-ekwu ihe arụnwa na-enwelụ ihe ojii nkwele nwee ọkpa ime odo nwụnachi ọmaliko abatete na kịta mkpo na wee degaba agbara nwe ya bụ ihe ka a na-atụ egwu ma ha bụ agụrụ agbara ahụ ị na-ewe sị na onye agbara gbu na-ada asị ma isi ọzakwa ya maka na gịnịzi ka o ji weze agbara gburie n'oge egbu afọ o nweghịzi ụzọ dị iche iche agbara si egbu mmadụ agbara ga-eme mmadụ otu afọ mana ọ ga-emebe ọgụ n'ụdị ihe ejiwe ndị mmadụ ga-ejiwe mana ọnụ ọnya onye mere onye ahụ ike tụ afọ ma ọ bụ daa enu ụzọ dị iche iche ndị gboo si asị na alụsị bụ mmadụ ọ daa enu nkwụ ọ na-alịbụ mbụ ọṅụsịa iyi ọṅụ ito ji n'iyi ọ daa enu nkwụ sụọ isi na anị nwụọ ọ bụ ọkwa ụdọ uche nọ mbọsị chinibe dị otu a chịrị ụdọ onye agwa nwunye ya gwa ụmụ ya onye agwa ndị enyi ya ericha nri abalị chịrị ụdọ kwa echiri ife ya ka ọkwụfe n'elu isi agbara na-eme mmadụ ọkwụ ụdọ n'oge gboo afọ nke bụ ụzọ ọzọ agbara si mmadụ agbara okike mmebe mmadụ nye mmadụ jezuo ori wudie zuo ori zuo ihe enweghị isi zuo ọkụkọ wee wurie kugbuo ya ikekwe ọbụla ewelitela isi n'obodo ofe na-ewe solie ọ gaghị ụmụnne ga-apụtasị ka anyị maghị ihe mezi nwanne anyị ji eme ya ọbụna agbara
ọnya bụ na-eji wesi na iyi egbu ogolo narị ya nwa iyi nwoke nalụghị nwa bụ ọsọsọ nwa amụrụ amụ nalụghị ugwu na nsọpụrụ gị ma mgbe ọnya afaala ọnya mere na ndị gboo na-agbarala alụsị iyi ọsọ hinne inu wee sị na onye agbara gbu na ha ajụ isi ọzakwa ya ị ga-ama ihe megide mmadụ isi wee zaa ya isi ha bụ ka ọbazie amaji isaa otu ọha bụ mbụ kezi ụdọ ya bụ ihe nka na kezi ihe nka si achọpụta alụsị agbara ya na onye bụzi isi ọzọ bụzi ihe niile gbasara ọnwa agbara n'ofu onye agbara na ofu fuo anya fụzi ya ọkpa fuo jewana dịte aka nwụọ na mba anyị afụzi onye ahụ ọnya ka eji ekwu okwu Chineke anyị na Chineke anyị adịka mma n'obi ebele agbara na-enwe afọ ọjọọ a ga-eji wee sị na mmụọ na-ebu nke ufie obi okesie nke oburu akụ na-agaga kụtọrọ gị si ka ị na-emetụrụ nkụkụ aka mana ọ kwụzi ibu ogologo ka ọ ghara ịkụtụ mmadụ mana ọ oburu ofie na-achọ okwu ọ bụ na ihe jikọta ihe iyi na-agbara si egbu mmadụ ọnya bụ isi ọzụza onye efuru efu isi azagadie onye pụlala ụdọ isi ọzụza aka ya ma onye kwụ ụdọ onye zuo ori ifele onye kpekpụta ọnụ wee kpọọ ya isi ọzụza ọ bụrụ ọsọsọ na isi aza ka onye ama na ọ bụ ya abụsị ga-eji ụdị ọbụla ọnọdụ ka asị ife isi ike isi ike ga-abụzi ma agụụ ma rụọ ọnwụ ma ihe ụgwọ ma ọma mkpirisi ma ihe niile ndị ejipụta akpọ ya ife isi ike ya na enweghị mmadụ ha chabụcha ihe isi ike enweghị anyị oso n'ife isi ike ya na enweghị ezigbo nwa oso n'ife isi ike wakpọrọ ife isi ike ihe nọ n'ime ya isi ọzọ anụnwa na onye agbara gbu na aha ajụ ma isi ọzakwa ya mpezi ife bụ otu ịnụ a ụmụ ebe ga-abụ iji anụ nwunye iji anata akụ ejughị ọnụ o nwere kpochichalukpo ego niile iji na akpa wee kwado ego ka eji wee gbuo anụ wee bido ụlọ ma ncha nwunye na nke ga-eji wee ụmụaka nwa bụ anụ nwunye ga-erikpọ ya anụkpụ ya ịnụcha nke nne na nna si n'ọfọ nke ụmụ ọkpụ ncha si n'ọfọ nke anụ nke ụmụokorobịa na agbọghọ ncha si na emekọta ise kedu iji ihe nji esi wee kọta ịwebatago ya agaghị azụ eziokwu ịgozi a na-akọrọ mmadụ na-ejekwa n'obodo dị otu njem nwunye si nna na gị ihe nụkwa eziokwu isi nna na ọkụ agbara gbu na-ajụ ma isi ọzakwa ya na otu ya kwuru m na afọ ọzi n'ọzi na ọtọwọzi ndị akpụkpọ m isi na ndụ na-ejighị agụba ifugo ọ bụrụ na mmadụ adaba n'aka ife ka ya ike ebe na-asakwa ya ma ọ takwa afọ n'aka ife afọ atụgharị ya inu a mmadụ ike daba n'aka ndị oyibo n'aka ndị uwe ojii na nsogbu ụfọdụ gasị o si n'aka wee banye n'aka ba tupu ụfọdụ ihe emekọ ife ọnwa ịtọ ejie ya n'Ọka jie ya n'Enugu jide ya na Abuja ojie Lagos bụ ji n'ọnwa ịtọ wee nata ọnwụ na nwere anyị ise ụlọ gị nọ n'eziokwu ebe ọ na-azụba afịa emechigo ebe onye obibi bi ya kwapụtagoro ihe bụ na ga-ewute ihe n'ezi ụmụ ya na-agụ agha na-agụba akwụkwọ nwezike ebe na-asị na nke ka ebe eji ọdụkwa ka ọ pụghị ihe n'ahụ ewesịghị onye agbara gbu a na-ajụ m isi ọzara ya na mmadụ ga-akpachapụ anya chabụla agbala agbala na-achali acha ndị Igbo si ya na ha na nwana di na-akatagharị ya ahụ na ha akarị ya akarị nwana di a na-akatagharị ya ahụ na-akarị ya akarị nwana di bụ onye gị na ya bi nso gị na ya nwetakwa nwanne ma ọ bụrụ ụmụnna obiri
ma onye nne ji gị na ya n'ahịa eji anya afụ ụgwọ ụlọ fụ iwu n'ọnụ ọ na-achọsị ihe emeghị ọ ya nwana dị gị ya sị na gị na-awụzi nwanne ọgide ewu nkele anyị ọ na-akọbili nke gị ya sị na m na ya ihe ka anyị nwanne dị onye nwanne gị onye gị na nso iwu ya na-eweghị iwe onye ilo gị ọ ya nwana dị ndị Igbo wee sị na nwana dị na-akatarị ya ahụ na ha akarị ya akarị ife ọtụtụ ndị ọchịchị a ọ pụta n'ebe ọ na-achọ ọcha n'ezie na-asọpụrụ ya oludi ọrịa atụgharị ọgụ n'obodo egwu epụ ọmayọrọ makwụ ya n'agbanyeghị na ọnya abịa na-achị obodo niile ifigo ọnya nwena dị ọbụghị na ndị na-achịchachi ya ebe ọnya nwena dị bụ na ada aka idozi ịkatarị ahụ ọ bịa n'ụlọ ọrụ gị na-abịa ọ na-abịa mara nsogbu abịakwa ịkpọzibe ife niile ise na ọnya nwanne m ọ bịa ụlọ kọpụba ma ife ekele onye ọ bụ ndị nwere ichuchi anya azụ ifu ihe n'iru ebe ahụ asị kelee ọsọ nwanne ya gaa nara ebe a na-akpọrịgharị na-eti mkpu ndọka ete gbara ọtọ na nwere ndị a na-akatarị ahụ na-adozi anya n'ihi ịnụ ọkwụ si nsogbu agbara charịa ka ọ gara onwe ka ngọgara onwe gị onye ezi ha ife ebe ịnụ nwaanyị na-agara ọnụ ihe elu nwunye echebe ihe ala elu nwunye na-aba tizielu na nsogbu ga n'ọrụ onwe ndị mmadụ jee kụ ihe aka ọ ya aza nwunye isi ọza dị iche na mmadụ jenere ahụ n'isi isi ọza bụ nsogbu n'ọrụ onwe ya ebe enweghị onye isi za na-adị ndụ ya bụ na onye agbara gbu adajụ ọzakwa ya ọ bụrụ na ị nwee nsogbu n'ụlọ akwụkwọ wee jechaa kpecha ikpe niile na-esu ya wee ikpe ndị nkụzi gị wee ikpe onye isi ụlọ akwụkwọ wee ikpe ndị na-eche nchere ebe akpekọta nchọcha pụta agwa nwere ogwu na atọ isi na-eziokwu onye ọbụla agbara gbu o nwere inu si n'aka eze Ihuọma bụ onye nwe uchu o si na ebunye nwana dị oche odinanị ifugo kịta ọ dịka ịma na ebunye nwana dị oche odinanị ihe iji bunye oche bụ na oche dịkwa ka ọ sị gị na ihe mbịara ka mpụkwa sị na achọrọ m ịrahụ arahụ na mma nụrụkwa izuụka ọzọ onye gị ji anyị nọgoro otu awa ya ejugodo gị gwa m ihe ya eme nwanne gị iji ga-ego nke mbụ orie ego nke ibu orie kwanye afịa nke ite orie wee bịazie na be gị na ebe ibi na Kano ịnọzọ na nnọọ ka ọ ga-ekujazi ọchịcha ya kedụkwana ihe na maka sọ na nwede na ya bịa ka mera ụlọ bịa na ma ya anazịkwa ọzọ oge ka m bịara na-ebe na mbe n'ozugbo obodo ahụ gwa m ya asị nwanne gị kwa n'ụlọ gị gwa m ya achụpụ egbochi dị ịchụ osi ya ichiche echi ọwetakwa ọchịchị ọla wetara na mgbede ya dịghị manye ya nri ya achụ na nwa ahụ n'ụlọ gị ebunye nwede dị oche orire dị na-arahụ arahụ tilu na nwana dị anyị na-ada ata agbanahụ ya agbanahụ iwe ego kịta igwe nwana dị ndị epụta ebe ha na-alụ ụzọ n'obodo ekwusata enye ya ego sị na ekwu na ego mmanya onye gọzi ọzọ ego na-akọ ya anyị ihe banyekwa ya onye ọ chọrọ inye ego ghara ndị ọga na-agọrịta onye kwara otu puku naira anya tụrụ ụdị ego anyị ka nlele anya ị na-ahụrụ nwa nwanne mpa gị na-ekwu ya abịa nzukọ ịbịa ahụ a na-anara si na n'ọdụ ga ọsị ahụ dị ya n'ọnụ ya si n'ọnwụ dị ya afọ ya nwe na dị afọ ya n'ụtọ n'ọ na taa si jeje
nọnata n'ọnụ ya mpụ ya ndị nzukọ amụha na ya nwanne gị ahụ afụgogo gwa ndị ahụ n'ihi ya anyị ele ha si je eje eri ya ebunye nwana dị ọcha maka ifi ụdị ha nwana gị na-eme abịabeghị ya chọ na ibu dị oche ị ga-achọ ozi ehi ozi ka ọ pụkwa ozugbo ibunye oche mana maka na nwanne gị na maka na ya asị ya ka imezuo iwu nna emekaba anyị nekwa oche ọnọdụ anyị ọsịkwa ihe ebikọ m oche dozikwa na ebe mara ahụ mmadụ anakwa n'izu ụka obi ya wee pụọ fịọ maka nsogbu na-aba gị n'ihe ga-emezi ebunye nwanne dị ọcha ọchọ ndina nsogbu ụwa ada eji ọnụ achụpụ ya ada eji ọnụ achụpụ nsogbu ụwa nna hei ma chọkwa nsogbu nkwu ifere ara anyị achọghị m nsogbu ma anyị na-ekwu na ịchọrọ nsogbu ga-eme ka nsogbu onye elu na echi kee na mgbede afọ achọkwa nsogbu na ara a n'ebe anyị bi n'ọnwa anọ achọghị onye mụ ya ga-asị onye ọ na-aga ọnwụ ya ọkụfụ bido kịta gabazi ya ndị Igbo sị na o nwere n'ụbọchị onye iberibe si naghị asawa ananya lele ọ na-ele ya ndị fọrọ afọ ị na-asị na n'ara ma chọrọ nsogbu n'ara o nwere ndị chọrọ nsogbu n'ara ụfọdụ n'ime ha bụ ndị cheru n'ebe unu bi ndị ụkọ obodo gị ha na onye gị na-akụ akọ ụgbọala n'ofu ebe n'ebe unu bi ma nwunye ibe ibe anyị ma ụmụ ebe ka ịchọghọ nsogbu ha asị na ha chọghọ onye nwere dị oche ọ chọrọ ndị mana nkwazi ife a na-eme nwana dị wee nnukwapụ ya ọ bụrụ na nwana dị a na-enye nsogbu ọgwụkwalụ na anyị nweji aka anyị wee mụba nwana dị anyị mana ihe kwesịrị ime imegharịa ya ana nna unu eju na ama nke na teki anyị ndị n'onwelu esi na anyị bụ nwanne na ama nke eke a na-ekwunyere ụlọ n'ofu a na-ekwunye na-ele ufufu ya na nke ọzọ sikwa na anya ama nke anyị anya eke na anyị bụ nwanne onye na-ebite nwana dị nwanne gị eto nte si ka na-achọ ego akwụkwọ esi a na ego agụrọ mana ụmụ nke ya ise nọ n'ụlọ akwụkwọ ọ bịaba n'ihi eme nwe a na-ekwu oje ha akwụkwọ afọ ọ na-etezi nkwụ maọbụ na-arụ ndị adụ nọ n'ala ọrụ ugbo iwee bido ịlụ ụlọ ọfụ n'azụ ụlọ o nwee ego bara aka ma onye achọta ụzọ esi ka anyị bụgoro onye ilu ya nwena dị ụfọdụ a na-egota ha egota ndị Igbo si na ilu olu asaa na abụọ egobe ụfọdụ egobe eziokwu ndị onye nke mere eziokwu onye nke ịbụọ onye nke ịtọ wee lu ịsatọ ite naanị ilu na ịtọ wee lu na ịnọ ilu olu ụfọdụ mmanya iburukwu ilu sị nna na m na ya dọrọ maka ka anyị dịrọ na mma biko ya akarịa ọsọ na nwa nkwụ ibukwa nkwụ dịkwa onye nke ọzọ onye gbe tọzito isii ilu olu asaa na abụọ elu olu ụfọdụ mmanya buru nkwụ nnọọ jee esi abịa nke anyị nọrọ ya na mgbede si kedu ụzọ ọrụ isi anyị ntị nọka ndọrọ ma ụmụnye ka anyị nọrọ ya ibutuo nkwụ ibu na anyị na-egosi mmadụ na-adịgo na mma ejikwa ebe onye nke ọzọ ka ilu a were ilu niile na-enọ mana ndị Igbo si na onye na-azụ ibeneme ibeneme na-eme ibe ha onye nwe na-eme ibe ojeleke nụọ ọgụ jee afọ nụọ ọgụ jee nkwọ nụọ ọgụ o jikwuzi oye nụọ ọgụ mana onye na-achọ ndị afịa okwu ndị afịa na-achọ maka ifie nwana di a mgbe ndị ka ahụ imere ihe ikwesịrị imere ha ya bụ nwana di gị ịzụ mmadụ na akwụkwọ kụzieri ya ife nye na ikwesịrị imere ya ọ chapụ bụrụ mmadụ ọ ya bụ nwana di daalụ rinne anyị na-ekele Reverend Father Dr. Fidelis Oke Onwudufọ onye nnukwu ọkammụta ụkọchukwu Osebụlụ ụwa okenye maka na ịkọwa ilu a na-adịghị mma n'ọnụ ọfụma ụmụ ibe ha na-ayọ gị ọ bụrụ na onwe ilu inwe ị ga-achọ ka ọ kọwapụta ebe a ka ụmụ Igbo si na ya mụta ife ị ga-ezitekwala ya ozi ọ gafe kpọpụta akara ya mana okenye amamma iji ngwongwo yi
ijikwa ngwongwo eji akpọkọ ndị mmụọ maka na ọ dị ka otegwe egwesịa ndị ụmụ ojii asịghị na otegwedegwe anyị nụrụ ya bụ ọ bụrụ na iji biko ka anyị gawa n'iru ozigbo